ndị Igbo, anyị ka nọkwa na ọmụmụ ihe anyị n'ụbọchị nke taa. Anyị amụọla ọtụtụ ihe mana anyị ka nọkwa n'iji mkpụrụ abịdị emebe mkpụrụ okwu. Ka bụ isiokwu anyị ga-ejigide mkpụrụ abịdị ndị a mebegide mkpụrụ okwu wee ruo na mkpụrụ abịdị. Mgbe ahụ ka anyị ga-ebido were mkpụrụ okwu ndị ahụ niile anyị ji mkpụrụ abịdị ndị a mebewe mkpụrụ ahịrịokwu, bụ nke ndị oyibo na-akpọ sentence na asụsụ Igbo. Chetakwa na-esonyere anyị. Ọmụmụ ihe a ga na-abịara gị ụbọchị Mọnde to Fraịde, mgbe anyị ga na-ewetara gị ọmụmụ ihe. Sonyere anyị nke ọma. Subscribe to my YouTube channel. Ngwa ka anyị lee anya na ọmụmaatụ ndị anyị ji mkpụrụ abịdị mmepụta. Ngwa ka anyị gaa n'ugbo ode anyị. Lee anya n'ugbo ode anyị. Lee ọmụmaatụ nke mbụ anyị nwere. R na I na E bụ gịnị? Rie, eat, rie, eat. Ngwa lee ọmụmaatụ nke abụọ. R na I na R na I bụ gịnị? Riri, eat, ma ọ bụ eating. Nke a bụ tense ndị ugbu a. Rie. Nke a bụ tense ndị n'azụ, bụ nke ndị oyibo na-akpọ past tense. Nwere ọmụmaatụ nke atọ anyị nwere. R na O na O bụ gịnị? Rụọ, work, rụọ, work. Nwere ọmụmaatụ nke anọ anyị nwere. R na O na R na O bụ gịnị? Rụrụ, worked, rụrụ, worked. Rụrụ bụ tense ndị n'azụ rụọ, rụrụ, tense ndị n'azụ rụọ. Ngwale ọmụmaatụ nke ise anyị nwere. R na E bụ gịnị? Ree, nke ndị Igbo na-akpọ sell, sell. Nke isii. R na E na R na E bụ gịnị? Rere, sold, sold. Rere bụ tense ndị n'azụ ree. Ree bụ tense ndị ugbu a. Nke a bụ present tense. Sell, past tense, sold. Dịrị gawazie. Dịrị gawazie nsoro na ọ pụtara gịnị? Etc. Ihe a na-akpọ a na-ede etc. etc. bụ nke pụtara na ọ dị ọtụtụ ọmụmaatụ a ga-eji mkpụrụ abịdị emepụta. Ama m na ọmụmụ ihe anya na-aga n'anya ya. Ọ na-aga otu ịtụwara anya ya. Ọ bụkwa na ọ na-aga otu ịtụwara anya, ngwa dosara anyị ya na comment section. Mee ka anyị mara. Mana ama m na ọ na-aga n'anya ya n'ụzọ kwesịrị ka ọ na. Ka na-esonyere anyị nwere ọtụtụ site na ngwara ọrụ Mondays to Fridays. Ọ mgbe ọmụmụ asụsụ Igbo a anyị ga na-ewetara gị. Ndewo.